gbanye afọ Igbo gbanye afọ oyibo anyị nu 2000 naira. Unu dị ready? Nke akwa another opportunity ka m na-enye na ihe a. Akwụna dị ready? I dị ready. You dey ready? Yes. Let's go. Unu ma mkpụrụ osisi a? Yes. Unu ma mkpụrụ osisi a? Ka afa bekee ya? Watermelon. Watermelon. Yes. Ndị be anyị o wetakwara na ọ sị na watermelon. Nke bụ eziokwu bụ na ọ watermelon o wetara. Mgbe ka anyị jụzie ya afọ Igbo ya ka ọ mara ma ọ ma afọ Igbo. Ọ gaghị kere afọ Igbo. Okay, mara ya. Ọ gaghị ndị be anyị ọ sị na ọ mara ya. Mgbe kere afọ Igbo. Osisi ọbara. Osisi ọbara. Ịtara ịkwara kama ị ga-ahụ na o nwere ihe i kwuru ya ka iji kwuo nke a. Ma nsogbu adịghị, ọ bụrụ afọ Igbo. Afọ Igbo ya bụ nnyu mmiri. Nsị gị ọ gịnị? Nnyu mmiri. Nnyu mmiri. Mmiri bụ wata. Melon bụ nnyu. So ndị Igbo be anyị na